Ngalaba otu ọlụ jikọtara ndị nke ji ọgwụ mkpụrụ ọgwụ wee na-enye ndị mmadụ ọgwụgwọ nke ala Naijiria, PSN n'aka mkpirisi, na ngalaba ya na steeti a bụ Anambra akpọkugo gọọmenti steeti a ka ha kewapụta otu ọlụ agency ga na-ejikwa ya bụ ọgwụ nakwazi ihe ndị ọzọ dị nke a na-emegasị dịka ụzọ ụkwụ bụ nke ha wepụtara iji weta n'isi njedebe oge a na-ekesa ọgwụ adịgboroja n'ime steeti a ka ọ bịa n'isi njedebe kpamkpam. PSN nke bụ ya bụ otu bụ ndị nke kpọrọ ya bụ oku site n'aka onye isi oche ha na steeti a bụ pharmacist Emeka Ọkpana, ma bụrụ n'okwu bụ nke ọ gwara ndị ọrụ nta akụkọ maka ụbọchị ewepụtara eji wee na-echeta ndị nke nwere mmụta na iji mkpụrụ ọgwụ wee na-enye ndị mmadụ ọgwụgwọ emere n'Ọka. David Ọkpọkwasịrị bụ onye ga-ewetara gị akụkọ ahụ. Pharmacist Ọkpana bụ onye kọwapụtara na iguzobe ya bụ ụlọ ọrụ Distribution Management Agency n'asụsụ Bekee ga-abụ nke ga-enye aka inwogharị otu esi ebugharị ọgwụ na Anambra Steeti, ma bụkwara nke ga-eme ka steeti a bụrụ ọpụrụiche ebe ọ metụtara ibugharị ọgwụ na ịkwụsị ọgwụ adịgboroja dị iche iche. O kenere gọọmenti steeti a maka ọrụ na-aga n'ikem n'ikem na ebe a kpọrọ Coordinated Wholesale Distribution Center nke dị n'Ọba, ma kwue na nke a ga-abụ nke ga-eweta nnwogharị pụrụ iche ma ọ bụrụ na alụcha anya, ma kọwaa na ọ dịzị mkpa na etinyere n'ọrụ ihe atụmatụ National Drug Distribution Guideline kọwara gbasara ibugharị ọgwụ na Naịjirịa n'ime Anambra Steeti. Ya bụ mmemme World Pharmacist Day bụ nke a na-emerube ma ọnwa Septemba dị na mkpụrụ ụbọchị 25, bụ nke a malitere n'ime Anambra Steeti site na inwe nkụzi ọpụrụiche nke ọ bụ otu ndị Association of Hospital and Administrative Pharmacists of Nigeria nke ngalaba ya dị na Nnamdi Azikiwe University Teaching Hospital, Nnewi kpokọbara. A nọkwara na mmemme ahụ nwee nkụzi pụrụ iche gbasara ka esi ebugharị ọgwụ nakwa ka o si metụta ndị na-ahụ maka ọgwụ na Naịjirịa, bụ onye okwupụta okwu ya na mmemme ahụ bụ onye isi ụlọ akwụkwọ na-azụpụta ndị na-ahụ maka ọgwụ, ya bụ Dean, Faculty of Pharmaceutical Sciences nke Mahadum Nnamdi Azikiwe University, bụ Ọkammụta Sọnị Ndụka.